chokwa ndị banye gene ntị o nwere ihe Ugwumba kwuru nchọka ntị ọnụ maka otu pusom not and outright against it no reason ọ bụ na ịgago na otu pusom if that na ha na-anọ in isolation maka ndị na-abịa elekọta ha bụ paid workers ha nwere ka ọ bụ na ha lu 20 ọ ha enye global attention o nwere ike bịa onye ọnụ onwe bi ọrụ ya bụ in the morning na-abịa ficha ụnụ ọ bụ ificha gị ọha asaghị ahụ eso okota wee na mmiri fichata ya ọrụ gị ọrụ ya for the day ficha gị dịka ozu ọha gejewara mmadụ kaba nka mgbe a ka o need love and attention etu nwatakịrị is wee need love and attention ka o si wee need and then ọ na-akọrọ ka akọ dị agha maka okenye kaba nka ndị onye ọbụla na right round ọ nọ si ya mgbe o nwere onye a na-akpọ Ugwumba na Lagos mgbe ahụ na nwoke a na ife ọkọrịa akụkọ onye ahụ enwe experience mmadụ ihe a na-akọ nna gị ewe okọta ka o wesị kwefuru ana ahụ dị na boundary ụnụ na ndị be Okafọ na etu si nweta ya na-abụ na nna ya na-agba chachachachacha ha wee jee gwa chachachacha na Nnewi o wee rigide nwoke wee chi ijukwu wee na nwoke wee chere akwa na chee ya ịmago history mana ụnụ mecha ihe na-aba nọ how will you know o wee sị gị chere ebe bandịrị isi na bandịrị na ọ bandịrị ka ọ bụ na ebe bandịrị ụnụ dobo agacha ụkwụ mango ahụ n'ime na nri nnukwu nna anyị ha ọ na-akọrọ gị story mana if you abandon that man you will know the story ise n'enu so ihe na-ekwu maka old people's home bụ abandonment ka ọ bụ ihe bụ parents gị ebe ahụ I take care of them oyibo ka a na-asụ onye ahụ nwere parents ọsọ ihe ọ na-arụ ụgbọ ọrụ dobe parents gị close to you stay close to them ọ bụ na ọ dịrị gị possible nna gị kaba nka gbaa n'izu nụtara ya nwaanyị ọzọ ọhụ maka ị na-eje n'ife reason ahụ maka ị na-eje n'ife ọ ka ndụ wee dịfere at least ka o nwee ka o dobe isi awa na ndokwa ka o nwee honor in peace not in pieces Ugwumba